Igbo ndị ọma na-ege m ntị ekenekwa mụ na ebe n'afọ vidiyo asị m vidiyo dịlụ nwoke udo dịlụ nwaanyị ajọ ohere a wee na-eweta this video because na nwanne anyị nwoke bụ Igboland TV ọ gara Imo steeti mmadụ dịli ya ozi for ndị na-achọ idili ozi jere na Igboland TV na Facebook unu dị ya ozi ma ndị na-edu ya ozi nọcha abroad ndị dịli ozi akpụte aja in order to sow seed n'ihe Zion ministry na-eme ọ hụrụ opportunity a wee mee gịnị wee gbaa ihe a na-eme na video. Achọrọ m ịgwa unu nke bụ eziokwu. Let's tell ourselves the truth. Mgbe David Oyedepo hapụrụ Kaduna State naba ka o jee mepee Living Winners Chapel, the headquarter na Lagos State, mgbe ahụ that place bụ ime ọhịa. O ezigbote ime ọhịa ka ọ bụ. And today go and check the environmental value of that area today. Not even government can bring that type of development. Government cannot bring government to lower something that is massive like that auditorium and the living faith law. All winners believe in faith. You tagide check ya fara na CAC backstage, back up this thing ya for no winners kahanaza winners chapel. So unu jede nene unafuna that place with a massive development kubo. No na gotago. Then a government to lower that kind of thing that place higher we and under money and environmental hazard, so they will force people out of that place. Man, church will be everybody accommodated. People now allow estates, now allow houses, now allow companies in that place. Then what redeem Papa G.O. Reverend Adeboye Bolo Redeem Camp. Many people na asi na ever have been more than can today that program in a Redeem Camp early this few weeks ago about 1,000 them mad. That is why on actual can increase. Let them increase it. In Abuzo Ibadan Expressway, yeah, for that place is a massive structure. That place Guinea develop go to the length that an average property ever. Banana Island Lulia. Banana Island they have Lagos State government ka wala ka develop we elu the kind of massive development church in an environment. Go and check. Most of you more here on a village side today na gear guys because na mgbe ụka bata ndị mgbe gboo wele ime ọhịa ebe ha kpọrọ ime ọhịa nye ndị ụka ebe ha wele ime ọhịa ajọ ọhịa wele anya ndị ụka lawyer church and they survived there. That is why those places you able ebe a na-ebi today. Na ihe Zion ministry na-eme just unu yenene the full video ku unu fe ihe na-eme and somebody somewhere pata na asị gị church adịrọ mma gị wele your piece of land na ọka mma nyele anya ndị China. So somebody is advising you people to recolonize yourself again. Imano one ndị ọcha zgogo illegal na this country. And only the Hanaka na this country not under illegality. That is why they can come here, do whatever they want to do, and go away. That is why they made it mandatory now. Most of them are spending naira in Nigeria. They are spending dollars in this country. People are selling lands, properties in dollars in this country. If you can make video, I won't call the name of that place. If you can make video, Ebana market in dollars. Go video actually make we have for privacy reasons because obviously the job of madam I did it. They have massive structure. They are not even as afraid of and EFCC and Saga and you know Nigeria. They are still marketing it in dollars. They don't care. Just in the Zion ministry now. Don't know balon Christmas or the one. Good morning, good afternoon, and good evening. Depending where you're watching me from, I still remain your brother, Igboland TV. One here, Karikwa. Darukwa. Watch here. Away for. Oro kare. Iya na roketa o. Na kuku auditorium ka na aria. Ima na enwe eba no we me last year gathering ebe a no we mee the other side ebe a nke nwe auditorium mana ebugo obi evangelist ebugo ebubu ya ruzie kita we mezie ya ebe ọzọ we tụgharịzie ebe ahụ emegharịrị kita ka anyị nọ lee ya toilet ka a na-eme ihe kita
toilet ka ifuru a na-arụ ihe a lee ya ifuru ya lekwesa idea toilet a na-arụ ebe a karịrị 20,000 pieces hai Chineke mee ụlọ asị na-eme ka ebukasịrị bịa ụwa toilet a na-arụ ebe a lekwe mgbago ebe olu niile mgbago katapila ka na-asụcha ebe a toilet a na-arụ ebe a karịrị 20,000 pieces ọga nke wụzi ka m agwa gị federal gọọmenti rụọ ọrụ ebe a dewu run ihe na-agwa gị opio ihe gọvanọ ama emewe ebe a ana m agwa gị ihe m fụrụ anyị gbara aji m anya ukwu elere ọrụ federal gọọmenti ama emewe ihe dị ebe lee look at it ihe dị ebe a che ka anyị jee a na-egbukwere ya oge lee ya just na watch ana m ebe a live nke wụ eziokwu bụ mmadụ ajụkwara ebe m nọ ebizi na Ngor-Okpala maka ndị ya bụ akọgheri ka akwụkwọ ụlọ n'oge bifo na akọgheri ebudo abizi Ngor-Okpala yes maka ihe ebugo obi na-atọ m ụtọ aha wee ebuga oh my sake we will die here biko ndị ga-asọ na ewe aka ọrụ ewe ogogo m aka ọrụ aja ka anyị kasị gbapụ kịta lee ya ị ga ebe a katapila nọ kịta ewe ebe anyị na-agbasa aja ebe a so ọrụ ka anyị nọ agbapụgo m aja so tipa ịtọ bụkwara wọs ka a ga butekwa aja maka mma agba ebe time trip taa bifo nlaba na ndị mmadụ ji ala atịchọ igbu m na fon maka enweghị trọsted maka na ịdị ebe ihe mbe weta abara gị si ekwu ya ọga ihe a mere na ndụ meri ya mmata ọ ya wụnyere ebe na ndụ m tata ka m gwazie gị ka bifo anyị na-akọmentị na Igbo kwere aka ọrụ ka ịgba na nwere aka ọrụ n'oge Mary ka Jizọs bịakwutere ha na mata Mary gaa na okwu Jizọs na-efichasị Jizọs okwu matasị ya ka ị nọdụ ebe anyị na-eri ịba bịa ka ịba kichin ga chọrọ Jizọs ihe ọ na-eri n'ọrụ na onye na-agba mbọ Jizọs ya hapụkwara ndị ahụ ụgbọala na ọ họrọkwarịrị nke ka mma so na ebudo ọla ahọrọ na nke ka mma ọ ga m Ngor-Okpala ka m bizi ọnwụ hara na ọrụ ebugo obi si ya na mba arụ ya ọfụma Jizọs ma aja na bụ nwoke na-enwere aka ọrụ mana enwere m aka ọrụ na Ngor-Okpala lee ebe anyị ka anyị nọ ebe a ebe anyị arụzi nnu Auditorium lee ya ndị a m vidio kwere dịkwa iche afta nke a nweta nke ọzọ ebe a katapila na-akpụke kịta lekwa ọzọ lee ọzọ ebe a more than 20,000 ka ọ dị pieces which means I area toilet and bathroom see it ka wa na-ekwu na-eme na ya akwa ifere ya ka wa another one ga-ewu 20,000 ya nwere ike iru 40,000 pieces na maka Chineke federal gọọmenti rụọ ihe ha agba ọsọ amana m ihe ọtaka anọ m na gọọmenti mana ihe m na-agwa gị they capture it watch godi look at it ọga njebe na ọkpa mmejecha ya dekwe katapila ka ọ ka nọ na the other side na-egbukekwe that side ihe a toro kịta pụọ nna ka ebe mmesi wee tọnụ na ihe a karịrị ọga ife karịrị ebugo obi pọwa afọ m onye metụrụ gọọmenti n'ihe biko na Ngor-Okpala ka m bizi ajụkwara m ihe m na-arụ na ọrụ ebugo obi ka m nọzi biko maka ama m na ya na-ekwu ga-asa gị mana ọnwụ na ọsọ gị ọ ga-asịrị nwanne gị nọ na gị akụ ịghọtara iwechacha vidio ọnwụ na ọsọ gị nwanne gị anọ gị na akụ na ọ ga-asị ịghọtara so arụcha toilet akịta wee bawazie n'ime wee ebe anwụrụ na-asụ ị ga-afụ ebe anwụrụ na-asụ ebe aka ya ekirazi ebe awụzi Auditorium toilet ka gara anụ ka ọ ya wụ nyepụta ofu ebe ọ ga-aga wee wepụ nke o riri eri wee rụọkwa ọzọ so ebe a ka anyị nọ ya ngwara ka obesịa na aka gwa nnu na-ebido TV onye amịna oge anyị bịara ịgba aja ihe Chineke ka anyị na-eme ọ ka mmadụ mbe ihe Chineke na mbere nke gị ahụ ịghọtago maka na Chineke na-agọzi o dị Igbo ozi hapụ ije egwu a na-atụ m aka gwa nnu na-ebido TV onye amịna ụga nwa agụ atọrọ m na-ebecha nwe ka emesịa